Igbo ndị ọma, ekele m ụnụ. Anyị alọghachila n'izu ụka a ịkọrọ ụnụ akụkọ ọzọ n'ihe omume Ufe Ndị Igbo. Ọlamma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. Ọ dị mma, papa. Ọtụtụ afọ ndị gara aga n'ime afọ ndị 1970 ka e hiwere ụlọ ọrụ Volkswagen n'Ọjọ nke steeti Legọs. Oge afọ 12 gafechara n'ala Aba ka e nwere otu onye na-arụzi ụgbọala ụgbọ mbe Volkswagen Beetle bi n'obodo ahụ. Aha ya bụ Okonkwo. Okonkwo bụ nwoke mara nke o riri na nka ya. N'oge ndị ahụ, ụgbọ mbe Volkswagen Beetle jupụtara ebe niile n'ala Igbo, gụnyere na ụmụ akwụkwọ n'ụlọ mahadum pụrụ ịzụpụta ụgbọala ahụ. Okonkwo mụtara nka ya nke ọma ruo n'ogo na o nweghị onye ịma aka ọbụla n'ala Aba nakwa gburugburu ya. Onye ọbụla n'obodo maara nke ọma na ya bụrụ na ọ bụ banyere ụgbọ mbe Volkswagen Beetle, hapụrụ ya Okonkwo. Dịka ọtụtụ afọ gafechara, aha Okonkwo malitere ide ude nke ọma. Ọtụtụ ndị n'ala Igbo gụnyere ndị bi n'obodo Igwe Ọcha ya bụ Port Harcourt na-akpụta ụgbọala ha n'ala Aba ka Okonkwo rụzie ha n'ihi na ọ bụ ọkachamara n'ịrụzi ụgbọ mbe Volkswagen Beetle. N'ihi nke a, Okonkwo nwere ọtụtụ ndị na-amụ aka ọrụ n'ụlọ ọrụ ya nke mere ka ọ bụrụ ọgaranya. Ndị ezinụlọ ya so wee na-erite uru sitere na nka pụrụ iche Okonkwo. Ma o nweghị onye hụrụ ihe